Old papa yongi na old mama yongi nọ na South Africa, ifere ọ na-emekwedu unu? Ifere ọ dịkwa unu n'anya? Ifere ọ na-emekwedu unu? Ifere ọ na-emekwedu unu? A na-asakayalị, na-asakayalị from 50s, 60s, ị na-asakayalị na awụ chom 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 n'obodo mmadụ. Ndị obodo na-achụgharị unu, ada unu enwekwa akwụkwọ. Ndị obodo na-achịgharị unu, chụgharị unu ka egbe si achụgharị ọkụkọ chị ụmụ. Ọkwa sị na onye bịara iku nwa ma nwa ọ bịara iku nwụrụ, onye afụ anaba. Onye bịara iku nwa ma nwa ị bịara iku nwụrụ, onye afụ anaba. Kedu ifu nka dọnọ na-eche chi ejibelo? A na-asakayarị na street, na-asakayarị na street, ndị obodo a na-achụgharị, na-achụgharị, na-agba. Chi ejibelo, chi ejibelo n'anya. Ị chọrọ ịnaba na 80s or 70s mgbe ụzọ sight ruzugo ukwu anyị da afụzi ukwu ebe ndigo egoziela mkpọrọ iwe nwe ike wee naba. Ifere ọ na-emekwetu unu? Ifere ọ dịkwa unu n'anya? Old papa yongi na ndị old mama yongi, ifere ọ dịkwa unu n'anya? Obodo ị bịarụ na-adịrọ ka isi wee chee. Onye bịara iku nwa, nwa ị bịara iku wee nwụrụ, ịnabara nkachi kadị. Chi ejibelo, chi ejibelo n'anya. Ifere megbukwa unu.